Yes, hold it there. Dr. Simi, we remember you. God bless you as you grace this occasion. We shall work with you and your family. Igbo mmammanụ kelewanụ zọọnụ biko n'ugwu unu atụ aka ghara imoyere mmadụ mana eji ohere a na-akpọlite oke ọyị m my family friend mụ na ya dị na mma rinne ma marụ ụlọ Dr. Francis Ogebuna Igbo mmammanụ keleenụ zọọnụ ndị Igbo ekele m unu ọ bụ ezigbo ibe na anyị ncha gbakọta ebe a taa so ndị mmadụ bụ na nzukọ anyị dụga ebe a taa ife dị behind this nzukọ erika maka nke izizi ọ na-ekwu na anyị ncha ọrụ taa
atọ na-atọgbu religion. Nwa onye nwe bad tribe ka atọ na-atọgbu tribe. Maka ọ bụrụ na anyị na-asụ owu asụsụ, o nwere ife a na-azọ n'ụwa anụ. O nwere ife a na-azọ. And ụsọ dị n'ụwa anụ a bụ egbe belu ugobelu. O nwere onye na-egbu ihe ọbụla ala. Ndị obiko ka anyị kaba na-arụ, anyị jikọọ aka, jikọọ ụkwụ, jikọọ isi, na-eme ka nwanne ka nwanne. Onye bụ ibie nọ na ọbụ ya nyere ya aka. Maka akpasi ego ụwa anyị dị nkịta, ikede ego n'ukwu, ọsọ ị ga-ala, o nwere ihe ị ga-ama maka ego ibu. For the pleasure, onye nwee ike ịtọ, sị na ọ ka onye enu anọbọ na nsogbu. I lifted him up, enyere m n'aka. So biko, ana m ayọ unu, ọjị enunwa, ndị ụmụ nwaanyị butere anyị. Chukwu ga-akpụ anyị n'azụ ma na-ata ọjị enunwa. Ọ ga-enye anyị ndụ, o menye anyị ọnya. Ana onye tali a ga-atata ndụ. Ana m ekenekwu Chukwu na ụkwụ anyị ncha ji wee bịa after so many years of difficulties. Anyị nwere ike izu ka ebe a taa. Ana m ayọkọ Chukwu ose ebulu ụwa. Ego osipụta anyị ebe n'ụwa, orukwa anyị ụmụ. Isi amawa onye ọbụla, aba amasị onye ọbụla. Adịbe anyị chọtara n'obodo Onuwa bụ ndụ. Anyị ga-enwe na abundance. A na-asị na ebe a chọtara bụ ego, but the end product of ego bụ ndụ. Maka ịkpachasị ego niile dị n'ụwa anụwa, agụụ na-akpịrị ka akpatara. And you wake in the dragon, your surroundings, they have an aspect on cabo organizing. You go echo the farm. Chris Aduse, chairman in Igbo, because you take it. You cannot Chinaga. So, I made this way to come back to Igbo, because you say you can. What go at Kola Dodge no one. You want my boy up and you got my boy up. So, you know the drive for people. Mamano, Keleno. Okay, Mado, first of all, we will be Padiala. Una Marana, Yanyo Tirashi, young Mamma, like your Baboyano. Mamano, Keleno, Zono. Anyị from the Manya. Ka Austria ngorong maya, la Nigeria ngorong maya, la Igbo ngorong maya. Kena bugo nyoba lagi sowega. Abonde nono kwa gracia, lega gali chema. Mana se nyoba la mana na ya aka anozi ya. Moniki so. Mana polite na mochie bo Victus. Osonaka ndi hibare muma, hibare Igbo. Ka opota oburu maya okwa. Ka anyị sochie ya azụ. Anyị sochie ya azụ ka anyị gaba gbadawa jee nara ndị ichie ikike ka ha nwee ike gawa. Ndewo. Progressive Union. All of 18th of November, and I want to Dona City. I am
bless you.